You know, put that down live and direct. Yes. You got for Mr. Festus Aneke. On our Kuku. Itum Eze. In the Mosiah. You got for Honorable. Mega. Yes. Okaji Desmond. Yeah. In the choir. You got for 1 year. Why? Okada. On the church, nobody in the church every year. Every year. Mulolo. Ada Ugo. Eje Mba. Manolu somane emeya mama nwanne adunga eje mama nwanne ọwa ya ayada akọta ihe ọma wa ya n'obodo a ọ bụrụ na onye ọzọ ga-ebicha ndị ụmụ ojibe niile ọ ndị ụmụ ojibe anyị ga-eji bie n'ụwa biko onye ọbụla ka mee ike ka ha mee site na empowerment ọ ga-adịrịrị ha mma. This woman, Emeka Ojibe, Ogwefi, Honorable, and Kita. Ashina Age Diona, with the education God can be a little bit Sojibe, our appreciation every year. What's that again? Appreciation I'm aware I have you. But do this Emeka Lunabo, but there is 17 a day. Who's ever making a level? Okay, I can talk if we are closer at December. It's well with us. The Prime Minister Neke Festus, Otago to Boyawa, Oyaka, the Mafman, or yeah, what is Kusko, as in Chile, can have become a little bit of wine. Come, we open and lay hard there. Oh, the man at the right, and none of the so check. Juma Eze. Tumeze luka hono marada kwa nuno maka ile kushobi hele ayo chiche fada oda sokula ai ile belia amanyo keni okwa belia ana nani owe so Juma Eze yawe ndo naba oye ayu le do wa mai kala le se bi ho ma wa mai kala ayi ekele